nkụzi m. Translated by Nwanne Felix Emeribe. Ahụrụ m onye nkụzi m n'anya. Ọ bụ ezi onye nkụzi. O nwere obiọma na ndidi. Ọ kpara nnọọ isi ya nke ọma. O tinyere aka na-acha iche iche n'isi. Nne m, biko, ị nwere ike ịkpa isi m dịka nke onye nkụzi m? Mgbe m toro karịa, aga m etinye aka n'isi m. Aga m eto dịrị nnọọ ka onye nkụzi m. Daalụ ndị na-ege ntị. Ka o mesịanụ.